Anụ Gbaa Ajọ Egbe nkeji nke mbụ. Mbekwu ka a bịara ịkpụrụ maka otu n'ime ọtụtụ arụ asị na ọ rụrụ. Ọsị ndị bịara ịkpụrụ ya ha chere, ha kụturu ya n'ihi na asị na ọ bụ ọsọ ka ọ chọrọ ịgba, ọ ga-agbanahụ mgbada ka ọ bụ ọdụm ka ọ ga-agbanahụ. o kekwara ọgọdọ ịwara ịwacha otu n'ukwu ruo n'ubu wee zọpụ ije. Ọ gbara mbọ hụ na nzọụkwụ ya na akara ọbụ ụkwụ ya zọsachara ka mbara be ya ha. Ọ kachara akụ unere, hichaa ọsụsọ suru ya ma tụsachaa ya n'ala, sụọ ude sị ha ọ mee mgbadọkpụrụnụ m. Na mgbagwoju anya ha jụrụ ya ihe nke a pụtara. Ọ sịrị ka ọ dịzie anụ ka a na-eme. O nwere ka ọ dị isi na abịara be m honiri m ka mkpọ, bịa tarie m ka akịka. Ugbu a unu nweziri ike ime m ihe ọbụla unu chọrọ. Ụmụnna m bịazie, ha ahụ na nwoke n'ibe ya mejuru ihe afọ tupu ejipịa ya ujenụ. Ige mbe ntị na waaja juru ya ọnụ bụ mmadụ iji aka ya chịrị ụdọ makwunye onwe ya n'olu. Ya mere ha gbachiri ya nkịtị, bịa sị ụmụ enwe abụọ mapụta ya. Ka ha na-achọ ichelite mbe, o tiri mkpu n'oke olu sị na arụ eme. Gịnị bụ arụ? Ọ bụ mụ bụ mbe ka ụmụ enwe enweghị isi gbacha ọtọ ka a si chilite? Abụ m ngịrịnga ụsụ ka ma abụ ngịrịnga akwa? O kwuru nke a ka ọ na-eti aka n'obi na oke mwute. Ụmụ enwe lere onwe ha anya ugboro abụọ. Mbe gara n'ihu na-ekwu, mụ bụ ichie chiri ichi echi ndị ichie ka a ga-eseli elu ka ngịrịnga ụsụ, kpọchalie elu ka ngịrịnga akwa. Enwekịrị ịnwa anwa rute m nso, efuo nga ọdụ ka m si fuo awọ, see ga akwara ka m si see pịa ume. Ụmụ enwe ji nwayọọ jide ọdụ ha aka, zofuo maka na mbe bụ ekwu eme. A kpọrọ ịnyịnya ka ọ kwọrọ mbe, ma ọ yọrọ ka a hapụ ya n'ihi na ukwu gbara ya n'ikpere n'ụbọchị nkwọ gara aga. O nweghị onye amaghị na mbe dị ụrụ. N'ebe a ka mbe nọrọ sị na ọ bụ ya ga-eji aka ya ghọta onye dị ya mma. Onye isi otu nche bụ ọdụm gbọjara ya sị ya na onye akpụ akpụ anaghị akpụ onye ọzọ. Ka mbe dajọgharịchara nweta onwe ya, ọ sị onye echekwala na ọ bụ ụjọ kwagharịrị ya. Ọ sị na akwụkwụ bụ ebumpụta ụwa ya, nke na-emekarị ya mgbe ọbụla ọ nụrụ isi eze nwamba ọhịa na-ata ya atụ ụtụtụ. Ụzọ ọchị bịara n'azụ ọdụm, ma ọ tụgharịrị were mba bachie ha ọnụ. Ebe niile dara jụụ maka na ejighị ihe eji agba na ntị agba n'anya. Ọ dị ọdụm ka ya chiri ose taa ṅụọ mmiri ọkụ. Ọ bịa gbaa ya kpim n'isi ka onye isi mgbaka na-achọ ibido ọhụrụ. Mkparị nke a karịrị akarị, ya ka ọkụkọ ji sị na mkparị ga na-adị. Egbu ehi asị si were isi ya na ụmụnna ka ha kpụkpụọ. Egbukwa n'ewu asị na ọ bụ ndị ụmụada nwe. Ma egbuo ya bụ ọkụkọ asị si were isi ya tọgbọrọ ụmụaka. Ma ọ bụrụ na unu bụ egbe, ọtụtụ efurefu gara aka dike na dimkpa ike. Mbe na onwe ya gara ịkacha ụmụnne ya niile ike. Ozugbo ọdụm mapụrụ mbe n'isi n'iwe ọkụ, sizia ndị ọzọ sowe ha ka a ga kọrọ eze. Mbe nwere nnukwute afọ ojuju maka nke a. Ugbu a ka ụmụnna ya na ndị obodo ụmụ anụmanụ niile ga-ekwetezi na ya onwe ya bụ dike a na-akpọ ogwu n'anya. Ọkwa onye ebuliri elu ka isi ya tokarịchara. Ọkwa onye ebu n'ubu kachasị dị elu. Ọkwa onye kpụ igu ka ewu na-eso. Onye bụ ụzọ ka egwu na-eso. Ka ha ka na-eje, oke ụzụ ọzọ malitere ka ikuku ụmụ mmụọ kusara na-eso ha n'azụ.
mbe gbasara ụkwụ ya ma chisakwa aka ya ka ọkamgba nke ọnụma na-esu na-efegharị isi ya. Ọnọkata ọyọgharịa onwe ya n'ime okpokoro ya, ọdụm agụgbakwa ya ka ọ ghara ịdapụ. Ma ụmụ anụmanụ chere na ọ ka bụ mgba ka ya na ya na-eme. Mbe nọkọtara nyụwapụ ahụ dara ụda, ụdị na-ebute ọgba aghara n'ebe ụmụ ijiji na ụmụnna ya nọ. Ọdụm nwụrụ tete, ma n'eziokwu ike na ume pụrụ ya n'ahụ dịka akpa ajị awụpụrụ ihe dị n'ime ya. Ọ masịrị mbe nke ukwuu ịhụ mkpamkpa ogbunigwe ọ gbara kpara. Uriri na ụmụnne ya gbalagara, ihe ha amaghị emesuchie ha ntakịrị imi ha dịka ayọtara ayọta. Ọkwa na ikwu ya felagara, chee na ndị dinta abịala ịwakpo ha. Nwamkpi soliri imi na ọnụ elu tie efu eme. Mbe chọrọ ịnyụ ọzọ, ma ọzọ apụtaghị. Ọ kpachiri ọchị ya, chịa ihe niile o nwere ike, ma ejighị ebu kama ibu anyụ nsị ukwu ma ọ bụ nke ụra na-atụ anya kwadaa. Ihe ndị a ka ọdụm dịrị ogologo njem niile a. Ma nke gbakarịa isi bụ ka ha pụtara n'ọma ahịa, n'ihi na ha agateela aka. Ebe obodo niile zachiri ka eze azụ, mbe bidoro ukwe achọmokwu na ụka na-agụ. Ọha obodo mbekwu na-ekene. Mgbapụtara ahịa adịghị ofele. Ahụ ọdụm ahụ ihe ọdụdụ, ahụ mbe ahụ ihe obekwu. Ọha obodo olu m na-ekele. A sị m na mgba adịghị ofele. Ehi elekere 7 taa n'isi ụtụtụ ka isi bụ mụ na ọdụm ntụ ọ tụọ m ntụgharịkwa atụọ ya. Achịrị mgba achịrịrị mgba. Ọha obodo olu m na-ekele. Mgbapụtara ahịa adịghị ofele. Ka m si n'elu holili ọdụm n'ala, chịa ya mgba n'anya unu ugbu a. Iwe gbara ọdụm nke mgbakasị ahụ. Ozugbo nje atụrụ wuchalili elu, wụgharịkwa ka onye zọrọ arịrị ụkwụ. Obi dị ya ụtọ n'ihi na ọ bụ ibiribi bụ na ụta na-ekpo ọkụ. Anya onye ọbụla kechapụchara n'olileanya mgba ka amakịdị siri gbaa n'ikpo nsị. Ogwumagala sepụtara ọja ya, bee bekuo elu bekuo ala. Obodo wee dere jụụ. Mbe matara na nsogbu adịla ugbu a, maka na isi kote ebu ọgbaa ya. Ya onwe ya ji ọnụ ya kwutere onwe ya nsogbu. Ịgba ọsọ adịghịkwa ya, nke ịgba egwu ọ gụrụ na-adị ya naanị ka mgba biri ọkụ, maka na onye ụjọ si na ọ na-abụ ọka mgba mmiri aka ozuzo. Onye umengwụ tụrụ ọka mgba ọgụ ya agbakwala ọsọ ma osu. Iwe jisi ọdụm ike, nke na ọ na-achọzi mkpume nwere eze ọ ga-akụsa mbekwu n'elu ya. Oke ụzụ malitere ọzọ. Mbe malitere iku ume n'elu ka onye dara elu. O lepụrụ anya hụ ekwere wụsa n'ala nke otu anụ ọhịa jiri bute ji o rere n'ahịa. Ma iwu obodo mabiri anụmanụ ọbụla ịgbatọ ahịhịa n'ahịa. Nkakwụ ji were gwa ụmụnna ya sị na ha yikọọ ọnụ na-aga, onye esikwala isi mmadụ eme nwụọ. Ọ hụkwara na atụrụ anọteghị aka site n'ebe ekwere ahụ dị. O wee bido mbem. Atụọrọ ọmara ọmarụ, ma atụọrọ ofe ka ofenye isi n'ọhịa. Atụọrọ atụrụ ọtụrụ jonjoroko bịa ka m si n'elu tụọ ọdụm n'ala. Mbe mara buru atụrụ isi, nke na ọ wuliri jonjoroko bata n'ihu ọgbọ, maghachikwa azụ. Otu ụkwụ ya kotere ekwere ahụ mgbe ọ na-amali elu. Ọnwụ wee gbuo ka atụrụ aka. N'otu ntabi anya, ọdụm zọnyere ụkwụ n'elu ekwere ahụ ka ọ chọrọ ịkụsa mbe. O were tụhịkọọ mbọ ụkwụ aka ekpe ya n'etiti. O wee daa ka ụkwa danyere n'ime apịtị. Mbe dara jimjim n'ala, ma ọdụm dara yakata. Mbe kulitere hịgharịa ntakịrị isi ya n'akụkụ abụọ.
ọ daa karakata tichapụ etum na iberibe ahịhịa kpọrọ nkụ tapadoro n'okpokoro ya. O lere anya ịmata na ọdụm ọ na-achụso ya, ma nwoke na-apị ụkwa na ihe narị eme. Ihe ji ya jisiri ya ike. Nke a mere mbe jiri malite abụ ọgụ mmeri. Agbatara onye ọsọ ọgụ ogbowe egbowe. Mbekwu nwa ngwọrọ rịrị ọjị jiri isi rituo, nyakịrị pụtụ ji amụma ama mbụ n'igwe. Oti ọkpọ ji ọkpọ etiti isi akwụchara acha. Ududo nwere ọdụ nwee nku na-efe efe. Agwọ nwere ịtụ mbe n'ala iyi eze ya. Abụ m igwe nwere ezi igwe bi n'igwe. Ka nke a na-eme, chi ejiwala. Otu anụ gbara ọsọ ịga kọọrọ ezinụlọ ọdụm na nna ha esila ebe ọ dara ada bụbu amụma. Nwunye ọdụm bụ ọdụmma nọrị na-agụkọ ego ọ retere na ọbọ ya o jiri gaa ahịa. Ọ bụ sọ ha nwere ike ịkọta ji eji ekwere eke were gaa ahịa, n'ihi na ume dị na-awaja na-awaja. Obi dị ya ụtọ, ma mgbe a gwara ya ihe merenụ, o tụfuru ihe niile o ji n'aka, tiri mkpu ka ọkụkọ egbe buru ụmụ ya gbapụta n'ama. Onye nyuchie nso ụzọ ka ọ na-eje, ọ laghachiwa, ụmụ ijiji atụọrọ ya ya. Agụ nwanne ọdụm gbanahụrụ ọdụmma. O bi n'obi na ya kpata mba aka na mgbede ahụ, o meghị ihe ọdụ na ikwe mere ụtara akpụ. Mgbe ha ruru ebe ahụ, o nweghịkwa onye hụkwara mbe, nke o nwere onye mara ka o siri gaa. Ọdụmma gakwuru di ya ebe ya na ihe na-eme, gụgụọ ya, kasie ya, wee na-etu ya aha dike ji ama aja ndị mmụọ. Ọdụm nọ na-ekwesọ n'isi, obi dajụnatara ya, n'ihi na onye lụtaliri ụdị nwunye ya ga-edi ihe niile. Asịgodị nna akpị gbara ya na ntị, ọ ga-edi ya, tinyekwuo ọtụtụ uke na ahụhụ ndị dị n'ihu. Ma kedu ebe mbekwu nwaala ịga nọ? Ụfọdụ si na o miri ala, ụfọdụ si na o fere efe. O nwere eri ya onye nke si na mbe hichara n'ihu ya dịka anwụrụ ọkụ lara elu. Ndị akwuo nke a, ndị ọzọ ekwuo ọzọ. O nweghịkwa onye ma nke a ga-eso eso. A chọgharịrị mbe ebe niile, ma o nweghịkwa ebe a hụrụ ya. Na mmapụ nzọụkwụ 50 bido n'ama ruo ebe ọ kwụsịrị, mbe anọghị ebe anya ga-ahụ ya. A chịliri ahịhịa na akịrịka niile, hopụ ahịhịa ajụ niile ka aka were kpara mbe, maka na achọwa mma ekwu a na-achọcha na ngịga. Onye hụkwara na mbe o nweghị. Ka nke a na-eme, ọdụmma ekwulala di ya. O ji mmiri ọkụ maa ya, werekwa okwuma machaa ya ahụ ya niile. N'ofe nke ọzọ, agụ wuliri elu wụda, mịa mbọ ogologo ya, chisa eze agaba ya, dee nkọ, gbọjaa ebe niile, ma o nweghị nke nwere isi. Ka o kwugharịchara, ike gwụrụ ya, o were nọdụ ala n'elu nkume dị n'okpuru ukwu ọgbụ dị n'etiti ahịa, na-ekiri ọnwa ka o ji nwayọọ na-akwọfe n'urukpuru ojii dịka ụgbọ amara. Nwambekwu mbekere nweta gị, mmechaa gị. Ka chi fogodinu, mgbe ahụ ka a ga-ama ebe asụrụ asụ dobere ọdụ. Nke a abụghịkwa okwu ka amara mbe na-abụ nke bụ oke. Aga m eme gị ihe nwamba mere oke dabara n'ọnya ya. Nke a ka o bu n'obi, ụra wee zuchara ya n'ohi, ọ lakpuo.